Mama biko gwa ọha na eze na-ege Igbo redio taa onye bụ gwa ya aha gị, gwa ya ebe i siri pụta, ebe a mụrụ gị n'ala Igbo. Daalụ nwanne m. Aha m bụ Ọkammụta Obi Okonkwo. Abụ m onye Agụata mana onye Ekwulọbịa kpọmkwem. Ebe nne m na nna m mụrụ m ebe nsi Bagulaeze Chukwu. Ama m na ị na-azụ ọkammụta. Kedu ebe gụgasịrị akwụkwọ, kedu nzere mmụta ndị ị nwesịrị? Agụgokwanụ m akwụkwọ kpagharịa n'ime ebe m gụrụ ya na-akpọ mahadum. Ọ na ụlọ akwụkwọ na-akpọ University of Lagos. Mana o nwere nzere mmụta ndị m nwetakwa na Brazil, nwee nke m nwetara na America, nwee nke m nwetara n'ikuku nya ihe a na-akpọ online education. Mana ebe m kwadokarịchara onwe m bụ ihe a na-akpọ physical education and sports sciences. Kedu ebe ị na-arụ ọrụ taa? Ebe m na-arụ ọrụ bụ na nnukwu na akwụkwọ a na-akpọ Nnamdi Azikiwe University, Ọka, Nigeria. Anọkwara m na-akụzi na ngalaba a na-akpọ Human Kinetics and Health Education. Ọkwanụ m nwa bụ onye isi nchịkọta egwuregwu a na-akpọ Chairman of Sports Council. Ọgbakọta ya akụzigo m na nnukwu ụlọ akwụkwọ kamgbe 1988. Ebe anyị nọ kịta bụ na mahadum Marquette nke nwere na Milwaukee na steeti Wisconsin na mba America. Gịnị ka ị na-eme ebe a taa? Nwanne m nwoke anyị bịakwara maka Igbo Studies Association. Igbo Studies Association bụ ihe niile na-ekwu maka ọnọdụ Igbo site na nka na niile isi echi ya, ma sayensị, ma arts, ma egwuregwu, ma ejimeji, ma ihe osise, ma ihe onyonyo. Ha niile gbakọtara. Ọsọsọ ndị na-agụ Igbo bụ ndị nọ ebe a, ndị gụrụ ihe ndị ọzọ nọkwa ebe a, kama ihe na-ekwu ịgbakọnye n'Igbo. Ihe nji bi ebe a ikwu maka ihe a na-akpọ ọnọdụ ụmụ nwaanyị n'ala Igbo, ọnọdụ ha mgbe izizi, mgbe gboo, ọnọdụ ha ugbu a, na ihe a ga-eme, ọnọdụ ha achake dịka ihe a chọrọ ka ọ bụrụ n'ihu. Kedu ihe bụ isiokwu gị n'okwu ị gwara ndị Igbo na ọgbakọ a bịara na Wisconsin? Ọkwanụ dịka onye egwuregwu mbụ, maka na mụ na onwe m agbala ọsọ na ndụ m. Agbala m ọsọ n'obere ụlọ akwụkwọ ngụgasịrị, agbala m ọsọ na nnukwu ụlọ akwụkwọ ngụ na University of Lagos. Enwetakwa m nzere ugwu dị iche iche. Anọchitekwa m anya ha na West Africa, anọchitekwa m anya Nigeria na ihe a na-akpọ Junior Olympics na 1980 na Moscow Olympic, ya ndị obere ya, ndị eruchabeghị ogo. So ihe na-ekwu bụ mechakwa gụọ ihe dịka ya, wee na-ekwu na ụmụ nwaanyị anyị dịka ọnọdụ omenala isi dị n'ala Igbo. O nwere mgbe nwaanyị ịpụta gbawaga ọsọ, gbawa bọọlụ, mebe ihe egwuregwu, mepụta ihe adịchaghị, anabatachaghị ya. Maka na n'ala Igbo ụmụ nwaanyị nwere ka ha si ekwu, igwe ka ị kwesịrị isi n'ọnọdụ, ị kwesịrị onwe ihe ime ime awa ọjị, ime arị enu, ime egbu akwụ, ime ego anị, ime ele anị, ama ekenyekwene gị ihe nna ebe ị nwere oke ube dị gị onwe ya dị ya. Ihe ndị a niile meziri asị anyị jee nọlụ na ime mkpuke na-esi na-ebupụta na ọ na-atụ na-azụ ihe ndị ọzọ meziri ndị mba ụwa ndị ọzọ. Ihe dịka Yoruba, ụmụ nwaanyị ndị Yoruba ekpughara ya n'oge iji soro mata ihe ndị dị etu a, ma o mere ihe ha nwere ike ime erughị anyị aka. Anyị nwe ndị mere ihe, anyị gbakapụrụ agbakapụ kaba ahụ wee mee ihe, mana isi anyị apụtara. Anyị na-achọ ka mkpuchi ahụ ekpuchiri anyị n'oge nke anyị ka a ghara ikpuchi ụmụ anyị. Onye mara ihe o nwere ọchịpụta, nwoke na nwaanyị anyụkọ nwaanyị nwamiri ọnọgba ụfụfụ, achịkọta ọnụ, anyị aga n'ihu n'ala Igbo. Nwoke ga-adị, nwaanyị ga-adị, anyị tụkọta ala ọnụ, anyị aga n'ihu.
n'elulo nke gị n'uche nke aka gị, kedu ihe ya ekwesịrị ime ka ọnọdụ ụmụ nwaanyị na-adịwaga mma n'ala Igbo? Emeregokwe n'ihe ọnya ka ụmụ nwaanyị dịka Oby Okonkwo nọ ebe a na-agwago kwuchipụtago, Oby Ezekwesili, Dorothy Akunyili and ndị ọzọ ha pụtabago, mana anyị ka dị obere dịka agbanyere anyị na ụmụ nwoke. Ihe a ga-eme bụ ihe onye ọbụla nwere ikike ime, kwado nwa gị mbọsị ọbụla ị mụrụ ya, ma nwoke ma nwaanyị, ọ bụ nnukwu ma ọ bụ obere, bido na nwatakịrị egwu ya ihe ọbụla ọ chọrọ ime ga-eme nwunye dị mma, a ga-emebi obodo ya, bido n'oge emebi ya. Ya ekpuchizi na asị na nke eji bụrụ nwaanyị, nke iji bụrụ nwaanyị kịta enwe m ike ije go anị iche ịgo asị gị ka edi gị, isi na di gị anọ asị gị ka nwanne gị nwoke, isi na nwe nwanne nwoke asị gị ka maka nwa gị nke dị 2 years, nwoke ọbụla soro gị ka iwe go anị. Nche iru ụlọ kịta mmarụ ya n'aha di m, ngote moto tata mmasị na ọdị m goro. So ihe na-ekwu kịta bụ ka hapụ kene ihe nkwụ gbatara na ihe ọgbata ha, ka anyị sobe isi nkwụ. Ọ bụrụ na abịa hapụ onye ọbụla ka o mee, anyị ma ọrụ dị ala anyị dịka na ezinụlọ ụnọ, anyị ma ihe nwaanyị na-eme dịka na ezinụlọ ụnọ, mana ahapụ anyị ma nke anyị emecha nke ezinụlọ ụnọ pụtakwa chịkọta ọzọ. Ihe na-achịkọta na ezinụlọ ụnọ ma awọzi ọrụ nwaanyị, mana mụ na di m dị mma taa, nke onye nwana n'ụlọ kịta anaghị achịkọta. Ọ bụrụ Minister of Home Affairs nke a ma anọghị ya, mbụrụ Minister of External Affairs, nnatakwa anyị achịkọtakwa. Anyị ekewara ekewa, mana onye ọbụla ma ka ọlụ nke ya ka ọlụ si dị, ọ na-aga n'iru. Ahapụ ha na ebewo ụmụ nwaanyị na nkewu nke dị ala ụmụ nwaanyị na nkewu nke dị ala ụmụ nwoke, iwepụta ihe Chukwu nyere gị. O nwere nke anyị ama emenwu ịnọlụ nyere nwoke aka tụọrọ ya alụ mee, nwee nke nwoke ama emenwu ọtụọrọ gị alụ, mana enwere nke asị iwu ime nye na alụ, ịfụ mmọnwụ alụ, ikwu okwu mmọnwụ alụ, iri anụ alụ, iwe ọjị alụ. Ihe ndị a niile emerie ka ọ dị nwee dịtụ secret n'oge mgbe gboo, mana that sacredness nya ka ọ bụrụ ihe eji akwanyere ana ugwu, ka eji nwaanyị yipụ ya. Anyị ma nke ka anyị esikwanye ugwu anwa, ọ dịkwa anyị mma ka akwanyere ana Igbo ugwu, mana o nwere ka ihe esi kpuchie anya, ọ dịka ya asị na ị chọrọ ka ịchụpụ anyị n'egwu. Anyị achọghị nchụpụ, mana anyị achọkwana ihe imebi. Ihe ọzọ m na-ajụ bụ na ihe gbasara idozi obodo site na ndọrọ ndọrọ ọchịchị, enwere ọrụ dịrị ụmụ nwaanyị, enwere ka a ga-esi mee ka ụmụ nwaanyị na-enweta oke nke ruru ha? Eziokwu ịdọ ndọrọ ndọrọ ọchịchị ụmụ nwaanyị apụtabeghị ha. Awụ m onye ndọrọ ndọrọ ọchịchị, mana onye ọbụla Chukwu kere abụrụgo ndọrọ ndọrọ na onwe ya. Every human being is a political animal. So ndọrọ ndọrọ ọchịchị ahụ ụmụ nwaanyị apụtabeghị, maka ị ga-achọ ịdọ ndọrọ ndọrọ ọchịchị na Naịjirịa, ị ga-eji n'ezigbo ego. Ụmụ nwaanyị adịbeghị empowered financially inweta, maka ihe niile nkwuru bụ ihe na-esechighị aka ije anyị azụ. Ụmụ nwaanyị a ga-ejekwukwenụ nzukọ mgbe eji eje nzukọ ndị ọchị n'ime nderi mgbe okwu ji adaziwanziwam. Ụmụ nwaanyị aya enyanwukwenụ nkwankwa dị na ya. O nwere ebe ihe apụtara uwe ọ bụrụzie nkwankwa, onye chịkọ oboge ka ama ma ike gị ya ada, nwaanyị ibe ga na-eso gị, nwoke ya na-eso gị, a na-eso gị, onye obi esighị ka asị ka ya ka nakwa zuo ike, onye eburu ebu ka ọra. Ọ bụrụ na enye ụmụ nwaanyị si ha nye ha nkwado, ya bụ na ọchịchị ndọrọ ndọrọ ego ga-achị, ya bụrụ ihe ị ga-eme, your ability will sell you, not your money. Ọ bụrụ na a sị na nwaanyị ya ihe ị ga-emenwu, anyị na-echego anya n'ogbe anyị, ọ gị nwa ga-eje nwunye ndị ogbe akwado ya. Ewepụta nzukọ ebe ọ dị ebe ọ ga-amasị onye ọbụla, ịkapụta mgbe chi dị jee nye, ọ bụrụ mgbe eji eti achụkụ ma eti mmọnwụ. Ewepụtazie ihe bụ eziokwu, maka ụmụ nwaanyị chọrọ eziokwu n'ụwa a, eziokwu achịkene. Ọ bụrụ onye sikarị ya asị, United States of onye sikarị ya asị esobi ya. Ewepụta na eziokwu, ọ bụrụ by your personal ability, ike nke gị, ihe Chukwu nyere gị. Ụmụ nwaanyị ga-apụta zọọ, and ụmụ nwaanyị ga-enweta ya ma ha zọọ, and ha ga-elote ana, lote ụmụ, lotekwana ana Igbo anyị na-ekwu maka ya.
enwere ọrụ dịrị ụmụ nwaanyị n'ịkwado asụsụ na omenala Igbo? Ile anya taa ọ na-adị m ka asụsụ Igbo enwe ndị na-ekwusi na asụsụ Igbo ga-anwụkwa na nwụọ ma ọ bụ na enweghị ihe emere gbasara ọnọdụ asụsụ Igbo nọ na ya taa. Enwere ọrụ dịrị ụmụ nwaanyị dịka ndị na-azụta ụmụaka, ndị na-ahazi ezinụlọ? Ọ dịkwara ha n'eziokwu maka na nwaanyị na-amụ nwa. Nwaanyị mụọ nwa bifo nwa ekwuba okwu ọ ya na nwaanyị nọ. Ịmụrụ ana nwa sobe ya egwu n'ala Igbo. Ịmụrụ ana nwa kpọba ya bịa n'ala Igbo. Ịmụrụ ana nwa kọbara ya akụkọ n'ala Igbo tutu o ruo ịbịa jebe akwụkwọ ma onye ọzọ ebido kwubere ya okwu. Ọ gị nwa ya agwụ ya baya asụsụ ọnụ, ejiji, egwu, akụkọ iro. Ọ gị nwa ya agwụ ya na ọkwa nwa afọ Igbo. Okwu izizi okwu Igbo. Ebe ọbụla ọ na second language, okwu izizi ọbụla okwu Igbo, ọ ya shine na second language. Mana ebidoro ya second language ka o wee sụọ Igbo ma ọ ka ọ sụọ nke nwa ma ọ ka ọ sụọ nke nwa, Igbo amelu ya aka, second language amelu ya aka. So ọ nwaanyị nwa mụrụ ya nọ nso n'ụlọ mgbe ọ kapụtara n'obere nwa ga-ebido kwado ya maka ọnọdụ asụsụ, kwadokwana ya before society ewere gaba n'iru. Mụ na onwe m onwe ụdị m esighị na-eji ụmụ m na ndị m na ha ndị na-eso m ahụcha ndị mụrụ n'afọ m. Ebe ọbụla m nọ ana m eji ma ejiji ma asụsụ ma egwu ma ukwe ma ọṅụ ma ntụkọli, ihe niile ana m eji agwa ha na mbụ nwa Igbo. And onye so m na-esoro Igbo anwa wee na-aga. Asụsụ anyị ama nkwa mana esoro ya etu ọ dị. Onwe ndị amaghị ebe a na-eje, mana ka o si edebe na gị n'ọrụ anyị na-alụ, anyị ga-amakwana ihe anyị mere ka ụmụ anyị ghara ifu.